This is a popular Onitsha Owerri road. Ụzọ awa si Onitsha wee jebe Owerri. O si Onitsha Owerri road a na-agba ya. O bidoro Onitsha wee gawa wee ruo Owerri. Ọ bụrụ na ị na-abịa na nke Eze-Ana Ugochi tubelu from Onitsha Owerri road, ịbanye moto 200 naira si ha kwụsị gị na Oraifite n'ebe a na-akpọ Jesus bus stop. Onye bụ Jesus bus stop ị na-afịa moto kwụsịrị na Jesus bus stop. Ọkwa ndị isi Owerri wee na-abịa Oraifite, ya kwụsịrị na Jesus bus stop. Ọ kwụsịrị na Jesus bus stop, ọ ka ngosi direction etu ị ga-esi wee tresi na nke Eze-Ana Ugochi tubelu na temple ajụ onye ọbụla. Ịpụta na ya bụ Jesus bus stop, enwere ụzọ gbalụ ịtọ. For na nke a ga straight, for na nke a gara left, for na nke a gara right. Ya for black signboard na ya. That black signboard abụrụ m nwa nwunye. Nke a gara ka right ya, ụzọ ga right. Na nke ga straight, na nke ga left. Isi nke ga right. Ọ na be Eze-Ana Ugochi tubelu ka ị na-aga. O tere aka about 5 poles, electric 5 poles. So it's very close, walkable. That from that Jesus bus stop. So achọrọ m ka m show gị etu ị nwere ike isi wee si Onitsha ma ọ bụ n'isi Owerri wee na-abịa na nke Eze-Ana Ugochi tubelu. Ị nekwa anya ifu na ya bụ express. So anyị bipụtara road. Ị na-abịa. So ọ ka ngosi gị with this my video, ị need ka mmadụ ọbụla ịjụzie mmadụ ọbụla ajụjụ ịbatara nke Eze-Ana Ugochi tubelu. Ka bụ yes, unu izi ga-afụ ka ịbanye na ya bụ crescent. Unu izi ga-afụ ị gasị unu a ga-ese ya bụ this compound. The next compound m megosi gị bụ nke my younger brother. Na anyị ka ya afụ na ya onye bụ otu awa sikwa Onitsha o jewe Owerri. Ị gasịa Onitsha Owerri road, ife obodo a na-akpọ Ọba. After Ọba ịnweta Akwukwu, after Akwukwu ịbata Oraifite. My younger brother dị ya ebe ọ na-alụ ụlọ. Ya bụ main road ka ị ga na-afụkwa. Daalụ. Yeah. My younger brother dị ya. Then ị na-anya ebe anyị afụ ebe a gbapụrụ mmiri, ebe ndị mmadụ na-ekuru mmiri. Ya bụ mmiri a gbapụrụ ka na ahụ ị na-anya ka ya na-afụkwa ya bụ ụzọ awara si Onitsha wee jewe Owerri. Ya na-afụ ụzọ awara si Onitsha wee jewe Owerri. Nwannezie ebe Eze-Ana Ugochi tubelu. Ya ọ bụ Eze-Ana Ugochi tubelu ife a. Yes. Ya ọ bụ Eze-Ana Ugochi tubelu. Ị nekwa anya ifu na anyị fesi ifu moto na-aga na express. Anyị fesi main road. Yes. Ị nwere Eze-Ana somebody for ya Ugochi tubelu. Na keji. Yeah. Manakwa onye bụ compound for ya. The new airport of Eze-Ana Ugochi tubelu is under construction. I guess, yeah. Daalụ. Afọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu nwa Adama anyị na-akpọ alụ.
abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite. Anyị na-agba afa miri emi nkwazị ọrụ mmụọ dị iche iche. A sị na ọmaka ga-emere gị mere nwoke mere nwaanyị ndị enyi m viewers all over the world. A sị na ị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị na onye chụwa gị na ọ ga-ada. A sị na ihe ọma dị n'elu ya dara ọnala ọdịnala ya pụrụ gị ome. A sị na akakaka ya amaghị jijiji ya amaghị. A sị na ị ga ihe ị ga-eri bịa ihe eri ya bịakwa na a sị na ị ga-azụ ka afịa na ịma ana ka afịa. A sị ma onye fụla ịlụta nwunye ya nwụrụ anwụ na ọzọ ga-anwụ onye chụwa anyị ya daa. A sị ma egbebere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe a sị m nkwukwa ya ọya m kwuru ise. A na-agụkwarụ ndị enyi m niile ọfọ ndị ihe anyị na-eme na Ugochi tubelu na temple na-adị mma anyị na-agọrọ ha ọfọ. Ndị niile na-egburu mgbe anyị ji alụ ụlọ anụ anyị na-agọrọ n'ọfọ sị na ụlọ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-eche ihu na east wee na-agụ ọfọ for 21 days nsị ka a na-eme. Ọ bụrụ na ị nwere ego iji achụ aja ike dịghị ị ga-eji wee na-agụ ọfọ na-ekwubi okwu. Ọtụtụ ndị mmadụ o megoro ha apụrụ m onye na-eto esho testimony. E nwere ọtụtụ ndị mmadụ ndị na-ese ndịrị m ego ma ego data ma ego 10,000 5,000 20,000 adị m ekwu maka ndị ada ahụ small money. Mana ọm ndị nwụ na ha ejiri ego mana ha gụbara ọfọ nsị ka agụba ụzọ mepere ha. Ụfọdụ bụ ndị gụbara n'ọfọ ihe omebere ha ha rụọ ọrụ dị n'ụzọ ha. Ekwuru m sị ọ bụrụ na ị wọchịgoro vidio m ebe m kọwara maka ya jee wọchịa ya. Na-agụkwazi ọhụ maka ndị na-abụ ha nweta vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. Ekwuru m sị chọwa akwa ọkụkọ Igbo na ọ bụrụ na ime nweta ya n'ebe ibi. Were akwa ọkụkọ Igbo jee n'anyanwụ chie n'anyanwụ sichi onye ụwa gị ji eze ya iwe ọbụla ha na-ewere onye abanye na akwa. Were obere mmanụ na nnu wee tebe right round itesịa isi ha na nnu na mmanụ adịghị esi okwu. Chọwa ebe ụzọ gbara ịtọ maọbụ ịnọ itiwe anya bụ akwa tụpụrụ ha ego na ọbụla from 20 100 50 isi oke tụpụrụ ha asị ego aja tiwazie akwa ahụ ebe anwa iwe ezecha ha iwe na ọgwụ etu a ka ị ga-esi mere ebe ndị ezumezu ndị mmiri na ọbụ na iwe onye ndị mmiri na-enye nsogbu na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị na-etu a ka ị ga-esi mee etu isi mee nke chi ka ị ga-esi mee nke ndị ichie taa ka ị ga-esi mee nke ndị mmiri. Ọ bụrụ na imesie taa gị bịa setie altar jee wọchịa vidio ebe m kọwara gbasara how to set ọdịnala altar ka ị wee na-eketa oke na ọfọ niile na aja niile anyị na-achụ na Ugochi tubelu ọdịnala temple. Imezie gị gọwa ọfọ for 21 days. Choose a time of your choice. Time ọnwụ na iji bido jee wọchị anya vidio ka ị nwee ike wee ghọta mọọ ihe m kọwara maka ya. Imechaa nke a gọwa ọfọ for 21 days ihe a bido fụwa ihe amụma ife arịma ama ya na-eme n'ebe ị nọ. Ife erime ama ga na-eme. Ị bụrụ onye ndị mmadụ adachi egwu ma ndị mmadụ adịghị emere ọgụ ma ọ bụ favor ebido bịawa. Ọ bụrụ na mgbe onye na-eshi testimony ị ga-afụ a lot of testimonies ndị na-asị m Ugochi tubelu na ụfọdụ na-asị na just 6 days ya ji mbido ịgọba ọfọ a favor bido bịawarịa ka ị wee nweta ego. Ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ mebe ihe a na-agwa ka ego ya abịa ihe eji arụ ọrụ. Ọ bụkwa ndị nwere ego rụọ ọrụ dị n'ụzọ gị ka efu favor n'anya gị na-abụ na-achụ aja ike agwụna gị nke a ofu. Ihe nke bụ m chọrọ ikwu bụ gbasara ịgba afa. A sị na onye amara ebe nnu mmiri bido mọbụ ya na ọ ma ama ebe ọ na wee kwụsị. Ndị Igbo na-atụkwazi inu si ka ntụọ inu a na ofeke na-akpa na be dibịa ada nwugbo. N'ọdịnala Igbo enwere abịa na ndị wu dibịa ka erigadịrị as wise one genuine dibịa na ndị chief priest na deity ọha wise ones. Ị mara etu ha wee si wee bịa na among the lawyers. The lawyers will address the fellow lawyers as learned ones. Yes, to them that because na ha bụ ndị ọkaiwu ha bụ ndị ji ga-determine whether ma mmadụ ọ ga-eje nga ma ya eset mmadụ free ghọtara ya maka ihe ha fụtara onwe ha asị ndị na-atapụ iwu dị afọ ha fụtara onwe ha asị the learned ones. Etu a ka ọ dị n'ọdịnala Igbo. N'ọdịnala Igbo ọ bụrụ na onye nchụaja nọrọ n'ọkwa ịchụ aja ya ndị ọzọ niile abụrụ called ones bụ ofeke ịghọtara ya wutena gị mana the language a na-eyuzu ofeke because na
onye amara aka nri na aka ebie wele na ọnya ka eji use that word ofeke. Nke a wee ofu wee sị na ofeke ọbụla na-akpa na be dibịa, that is onye ọbụla ọbụrụ dibịa mana ọ dị echefu ịjụ ese. Ndị Igbo na-atụkwasị ezi na onye ajụjụ adịghị efu ụzọ, wee tụọ onye mmiri si na ofeke na-akpa na be dibịa adị anwụgbo, maka na onye na-aja ajụ ese na be dibịa a ga na-agwa ya na ya aka nri na aka ekpe. Ife emeri adịghị eme na nkịtị unless nọ n'inwere na ezigbo dibịa na-agba afa miri emi ga na-agwa gị aka nri na aka ekpe, ị na-achụpụ àjà. Ka m gwa gị nke bifo mmechie ihe m chọrọ ibute ya toro ogologo. Ihe mme vidiyo abụ ka m wee gosi ndị mmadụ ụzọ ị ga-esi wee si Owerri maọbụ si Ọnịcha wee bịa na nke Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu wee popular person na ya dị ezo ezo bụka na ya bụrụ ndị dibịa ofeta obeghị. Anyị kwadoro akwado gbaa aka nwa wee pụta n'ọrụ a dị afọ ya ka ndị wee mara gị atụ etu ị ga-esi wee si na Jizọs bus stop wee bata na nke Eze-Ana Ugochi tubelu. I'm a titled man na Oraifite. Nke ọzọ bụ na enwero ihe ị ga-eji wee mata Eze-Ana Ugochi tubelu maka onwe onye fake bụ that my phone number. Remember my phone number 08057837672. Ọ bụrụ na ị fụrụ my page na Facebook mana nọmba o bụ dị na ya abụrụ this number m kpọrọ now, ị mara na onye fake. Ị ghọtara ya? And ị dịkwa free ịkpọkwa m na video call and me pick. Then nke ọzọkwa bụ anyị na-agbakwa afa maka ndị a nọrọ n'ebe dị anya, ndị nọ anị mmadụ maọbụ ndị n'obodo oyibo. Ihe anyị na-ediri iji wee gbaa famili emewo nke mbụ ya full name, ya surname, ya town name. Sendịara ya ha mma gị. Surname dibe ya mother na-aza, that is surname ya mother na-aza before n'odim ya ha maiden name and the obodo esi nụtụ ya. Reason bụ na anyị na-ajụ ese maka na mmụọ na-eso mmadụ o siri n'ikwu nne o si na be nna. So ihe anyị ji akọnsọlt afa nne gị ka anyị wee were ya wee connect ya mmụọ dị n'ikwu nne gị wee jụọ ya ese ka ha gwa anyị ihe a ga-eme ka chi dị mmadụ n'ebe ị nọ. Ị ghọtara ya? Etu anyị si agba afa miri emi. Anyị gbara gị afa isendịara anyị afa, sendị ego afa gị, anyị gbasịa afa anyị sendịkwara result na voice note. Ị ga-esi anyị nwe ajụjụ jụọ afọ ọbụla isendịrị anyị na-akaba afọ na anyị gbara the same day. Despite etu work road dị anyị nụta ọrụ anyị gbara afa ndị mmadụ sendịkwara ha. Inwekwa ajụjụ jụọ anyị. Abụ m onye mgbasa ọdịnala Igbo. My mission is to help you live better life. Na-agba afa. One good thing about me Eze-Ana Ugochi tubelu bụ na o nwere ndị anyị na-alụ ọrụ, onye ọbụla anyị na-alụ ọrụ na ndị kụrụ mmụọ anyị ji alụ ọrụ mbamba, we normally watch their back. Mgbe ụfọdụ anyị na-ele na their back malụ o nwere onye ọchịchị nọ n'ụzọ ya. Abụrụ iwu na anyị ga-agwa gị mana anyị na-agba ụfọdụ lụọ ọrụ n'isi gị wute ata agwa gị nwa onye nwawu na anyị bụ ya spiritual mentor. Ịtago na anyị bụ dibịa na back gị. Therefore we will always back and watch your back. Ịtago we always back you and always watch your back. Ka m kwụsị ebe a dotakwa ihe m kwuru na ofeke na-akpa na be dibịa adị anwụgbo ọyịnụ ndị Igbo. Ihe ọ pụtara bụ na ị na-eche nwa ezigbo dibịa na-agbara gị afa na-alụrụ ọrụ na-achụrụ gị àjà, ife a na-eme gị. Ịchọgoro ịnwụ oge ọnwụ ruo ị mara ọnwụ chi ka ịnwụ. Nke ọzọ, ị bụrụ onye na-aga n'okporo ụzọ oge ọbụla ị kwesịkwara ịda achụ àjà. E nwere àjà a na-akpọ àjà ogologo ụzọ, e nwere àjà dị iche iche ị na-achụ àjà. Daalụ ka ọha ma etu a. Onwe ajụjụ ọbụla eju sendịkwara m na meseji nọmba ma ya afịa na ya vidio 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Ọ bụrụ na esi na mpaghara Naijiria ọbụla chọọ ịbịa na nke Eze-Ana, wọchada vidio anwa ifu etu moto ga-esi wee buru gị wee buru anyị bipụta very close to the main road maka na osisi kwuchiri ụzọ adịghị ekpe ụgbọ. Ya gazienụ.